Aniocha-Oshimili bani umune mono no bodo yibo wasimuti bewu no te kwada fu ya nenu Aniocha-Oshimili omeke nunu umune no na Houston Texas omeke nunu meke nunu umune mo meke nunu ne kene kene se kobli gbe in Houston, Texas. They gave out this money for those people who are less privileged in Nigeria. Nicholas Mwande nominated you as a recipient. The amount here is 145,400 naira, being the exchange for $100. So in respect of the Aniocha-Oshimili Union, I am handing this money to our dear sister who is in need, Auntie Lilian Ashibogo. Auntie, have you anything to say? Yeah. I have to. That's quite Igbo. Back is she on. I want to greet you people for the help and every organization. Yeah. God bless you. Ndị be anyị ana m ekene unu afa mbụ Junior Olu ana m ekene Aniocha-Oshimili for financial support unu support ụlọ m n'ọlụ ugbo m ana m ekene mama m nke nọ na USA nke mere ka ngọzi a lụta m aka ana m aga ọfọ n'ogologo ndụ na ahụ isi ike isi unu niile unu si weta ego a Chineke ga-akwụchiri unu ya azụ mmeji plus mmeji na-ayọkwa Chineke ife ọbụla unu tinyere aka ngọzi n'elu ngọzi afa Kraịst bụ onye nwe anyị. Ndị be anyị na-ekene unu mụ bụ Ikechukwu Anthony Amadi na-ekene unu shinne maka financial support nweta for you people ndị Aniocha-Oshimili na Houston iji na-enyere m aka maka okwu ụmụaka m na-eje ozi n'ụdịdị otu a ma gwazie m na anyị nwa n'onwe bụ nne anyị bụ Mrs. Franka Ahụmeyize bụ nne anyị bụ na ahụ esighị onye ike bụ azị na ịgba etego aka na eji na ife dekịta bụ 87 years so afọ wawa weta na akatakpo ife na ịdịghị efe ọ dịghị efe mana ịmago n'ọrụ ụmụ Chukwu na-alụ Maria Obo, Asika Wasika, 1 year, if any, the way you win and nearly aka, the Canina powerful, where will I win the aka? You will win now 1 age, enough for only the way you go, I am not going to go out. They want them, Nalono, the job man, the other. Nalono, if you know your mono God. I am not very grateful. Chukuga goes on, Ofunofu, was this no. Ndị Aniocha-Oshimili ana m ekene unu ego na unye anyị tụrụ Chukwu ọbịa nwanne m bụ adịbụ olugo anyị aka anyị si daalụ nọ unu ga-aga n'ihu Chukwu nye unu niile na ụmụ unu divine speed in Jesus' name. My name is Benue Mesoma Elizabeth. Thank you, mommies and daddy. We are grateful. My name is Kesa Benue. We are grateful, mommies and daddies. My name is Benue Matiki Dalun. Mommies and daddy, we are grateful. God bless you. My name is Benue Kiwatu. God bless you, mommies and daddies. Thank you. Aniocha-Oshimili. My name is Michael, a student of Southern Delta University. I want to really appreciate Aniocha-Oshimili for this financial support. It has given me peace of mind as I'm preparing for my exams, and I pray that God Almighty replenishes all your pockets and keep you all in good health. Amen. Aniocha-Oshimili,